Ebony na chakota white. That okay. That idea matata. Makamera muke. Makamera wine. Dumerindo azo. Dundunzen, dundozon, dundo kolon, dundichia. Dundo mwada. Dundo mwaka. Ndo kolona bon. Dundo jinocha. Mliata na mazu amuna. O Ezeaku ofu obago nkwago. Obiago ofu obago nkwago neku. Tata ayeje kunuku okwu ndị voice ya I ga try with the voice or the mobile low. Omakamele nwoke, omakamele nwanyị. Welcome to the program. Today actually ji ofu okwute ka actually ji wee gbagbuo nnụnụ n'abụ. Ọ dịka iwe ahụ ọ dị possible. Mmadụ iji ofu okwute were gbagbuo nnụnụ n'abụ. Ọ dị possible. Welcome to the program. Onye bata odela iwe na comment section ka anyị mara ndị batara na ndị na-eme ihe. Ndị na-abata je na-abata, ndị na-apụ na-apụ. Otu a ka ọ dị na moto. Awụ na moto si Ekwulọbịa na-eje Ọnịcha. O nwere ndị ji afọ n'Amansi, nwee ndị ji afọ ebe ọwụ na Yatago. Mpe ndị je na-abakwa na moto ahụ. Awụ na moto si Ekwulọbịa na-eje Aba. Tufu ọ na-eru na Ngwarodu Park. Egwere ndị ji afọ iji abụ ndị mmadụ ya n'afọ ndị mmadụ ya na-aba kwa Yatago. So taa ka ọ dị na my program, ndị mmadụ ga na-aba, ndị mmadụ ga na-apụ. So ọ na-ebata gị dere anyị na comment section ka I make welcome. Ifeadị William Ijele. Otu anyị ka ọdụ anụ nwempi atụrụ anaghị efu mpi. Ndị ọ na nwere nkebe anyị beji adụrụ anyị. Ha kwuru ekwuche anyị ewetakwa ọdịbe anyị. Mkpụrụ na mba na-ehere mba nni. Ewu furu mpu mana atụrụ efughị mpu. Tony Opa nkatio. Ụmụnwa. Jenu gwa na ewu furu mpu. Na atụrụ anaghị efu mpu. Mkpụrụ na mba na-ehere mba nni. Mmụọ bendo na-asụ n'onu bendo. Ifeadị William. Asị na a na-amụta nwa ka nna. Asị na nwa nze wa ọzọ. O nwere oge nneka ụtụrụkpa jere oneka ụtụrụkpa jere dịkịrị ya ihe onwe nọ enwewe eze ụmụ anụmanụ. Mana nkọta anọghị n'ụlọ mgbe o mere ihe ahụ. O were na-agụ egwu ọ na-agụ were na-eme were pụta. Onye o jidere o tie ya eti. Nakọrọ ya ihe niile o nwere. O were fọmụ egwu a na-agụ. Ọ bụ ụgbọ onye dị ife a mbede aja. To God who made me and you. Praise rich praise. Ọ bụ ube rich praise dị ife a. Rich ihe afọ ụtahụ. N'ọwe neka ụtụrụkpa ọ nọ n'obodo achọ mgba. Onye jide nwanne ya gbaa karịba ya mbede aja. Ụmụ anụmanụ were na-anụsọ onwe ọgụ na-egbuchazi onwe because of gịnị eneka ụtụrụkpa etigo ha ụjọ n'ahụ. Godwin Smith Uruchisiki Okolo. Oge ahụ nkịta bụ nnu jebe ahịa. Nkịta bụ nnu jebe ahịa. Ịghọtago ọ hapụ nwunye na ụmụ ya n'ụlọ. Mmiri were zoo n'ụzọ mụa nkịta na nnu ya. Mmiri were mebisiere nkịta nnu.
adị mgbe nkịta nọ n'ụzọ ije mgbe nkịta nọ n'ụzọ ije eneka uturugba ejegochie nwunye na ụmụ ya warning na ọ wụrụ na nkịta ahụ nwunye were gwa na nkịta jere ahịa ọsọ ya na agwụkwa nkịta na ọwụ na nkịta bata ha na olecha nnu ya ahụ o wekọrọ ibe niile o letere bịa wetara ya nwe eneka uturugba bee ọ na-abụgoro na ọdụwe nkịta anyị na-eje ahịa mmiri mara ya n'ụzọ marikọchara ya nnu ya nwe abụghị ego ya nwe eleteghị o were iwe nnọta ma ibe o ji akọrọ nwunye na ụmụ ya o dowere n'ụlọ agụrụ na ahịa ọnụ mgbe nkịta ji iwe nọta eneka uturugba mbụ nwunye ya were gwa ya na eneka uturugba abịagokwa ebe a ugboro na-abụ adọsị ya na ọnwụ na o wetara ya na ọnọta ya wekọtara ya ihe niile o letere n'ahịa Silverus ichie na anụkwa ka na-ekwu Chukwu ebuka akara aka ntị ọdụkwa yukeri ya ebere ọmụnwa aka nnọkwa ya krisi elem nwike eze to God who made me and you jee gwa nke Port Harcourt na ụkwa ha wike ka aba ya ụkwa wike amụkọ ebe ọ na-awụ ige were dekwa egwa ya na ka esi ede dị aba na ọnwụ ike na ọwụhụ wike ọwụfụ aya anwe ya owe aya anwe ya owe aya anwe ya aya anwe ya ịghọtago o ji eje ndị ahụ ya na-esi ede Peter ihe a na-achọ Chukwuemeka onye ma ịghọtago ibe ọwụ na idere ebe ahụ ibe ọwụ ịghọtago. So mgbe nwunye nkịta gwara nkịta nakwa eneka uturugba abịakwa n'ugboro na-abụ gwacha iwe eneka uturugba kwuru nkịta were nne n'anya na-afịa si hụ ya mmiri marikọrọ ya na nnu ya and everything ọsọ nwunye should be in case of ọwụ na ọ nọtazighị na-ata ekwe care of ụmụazị ịmana asị na best of defense wụ ịhatago o jemitizi eneka uturugba n'ụlọ jide eneka uturugba kụọ ya akụ tagbuo eneka uturugba were nkịta si were iwe na ọnụma gbuo eneka uturugba anụ nta ụmụ anụmanụ ndị ọzọ tishi n'ọbịa ebe ọwụ nọ nkịta gbuziri eneka uturugba anụ nta na-eyiwe egwu agụ n'ọhịa anyị na n'ọhịa ụmụ anụmanụ niile bi n'ọhịa narị ya ọhịa n'ọzi ma ewu ma ọkụkọ ma atụrụ ma ụmụ ewu ma ọkụkọ ma ụmụ ibe niile a na-ebi n'ụlọ ọ gbasoro nkịta nawazie n'ụlọ because ha gbaa n'ọhịa agụwata ha n'ọhịa ha nọrọ n'ụlọ si nkịta were emere ihe masịrị ebe otu nkịta zi wee wuruzie the king of ibe onye mere ịbịa n'obodo oyibo nkịta ka na-achị so ụmụ traditional nwoke dada nwuru de nka mmiri kingdom anụ nwempi atụrụ anaghị efu mpi ebene satara mpi asata sitere ahụ nne ya Emmanuel Tochukwu to God who made me and you all traditional nwoke dị Mathias Ezeaku versus nwaanyị ekwe enenere m ibe ahụ Mathias ịlụhere alụhe ịlụrụ good and bad and ugly to God who made me and you ịlụrụ good olu mee bad mee ugly ibe niile ahụ kpọchara gị na fon ibe niile ahụ ekwuru dị ya onye ọwụ na kpọrọ na fon ma ndị uji iwe na ọnụma kwuo okwu ma ndị toro gị eto ma ndị mere ihe a ndị ahụ bara mba ndị ahụ gwara gị okwu pop and plan gbuwara gị aka oyiwe zugbe ha enweghị ike ịyọgụ nni echi radore dị ịyọgụ nni ndị ahụ na-ekwa ego nke ọwụ na imere etu oge ahụ gbuoro gị ikpere ha na ọgụ mee ihe a
fanwa wondo na erite ihe from you. Nwanyi ekwe ngebido na bad by na good. Nwanyi ekwe ekwesịghị ịma igwe ndị ekwe maka na igwe ndị ekwe ama nwanyi ahụ. A good leader, a good igwe wu igwe ma ndị ibe na-eshiri ike na village ma all those people. Ego ndị igwe ahụ na-anata ha na-eji enrich in their own family. Many people, many poor people na-ata afụfụ n'obodo na-anwụ ka ọkụkọ n'obodo. Igwe don't care about them. Some people gbara na phone na-ekwu na nwaanyị ahụ did woman anọzi. For example, nwaanyị ahụ ejeghị evule egbe zuo ohi. Nwaanyị ahụ na-enwuchi anya na-ayọ ndị mmadụ ego because otu aka dị life ya dị. O nwuchi anya o pretend na ọ naghị abụ ụzọ na-ayọ ndị mmadụ ya eyo ka e were nyere ya aka because condition ya adịghị good. Ihe ahụ jos otu ụwa nke ya ebe a ka ụwa nke ya otu aka ụwa nke ya dị. Some people na-etogo yes. Mathias Ezeaku ịnakwa ya ego, ọwụghị ego niile ịnatala ndị mmadụ ka ị na-enyecha ndị ahụ niile. Ị na-ayọkwu ego in different ways. Ị na-eprite people ahụ adịghị people. I were account number gị tinye na-atụrụ gị ego. Let's call a spade, Mathias. Ketọrọ na-akpọ Port Black. Achọkwa ha mee mind your followers. I want to cover report on my page because ono na gana ndị Zion wo fi tata ono na ya ka ụka. Tata ifuru igala ụka, ono kara ụka. Ndị ụka fụwa na-akụ ogogene iwerekwa ndụkwa ya exactly ibe ndị ụka na-eme ka ị na-eme. Ndị ahụ nwere iji jide nwaanyị ahụ because Gwa with the big masquerade, nwaanyị ahụ small masquerade. Ofu ibe ka onu na-eme. Yes. The same thing. Nwe ibe dị iche. Nwaanyị ahụ na-ayọta ego ahụ were help some people na village. O nwere nke so n'ụkwụ adịghị ya. Na nwaanyị ahụ na-help. Nwaanyị ahụ onye na-enyere ya aka. And ọwụghị ego niile a ga-atụrụ gị n'isi nwaanyị ahụ ka ị ga-enye nwaanyị ahụ. Ị bịa agaghị eti akaụntụ nwaanyị ahụ ka nwaanyị ahụ nwee ka people nwee ike ị na-enyere dị woman aka. Ịchọ ihepụ people ka ihepụ nwaanyị ahụ emepere ya akaụntụ tie akaụntụ ahụ otu ahụ esi gbasa ozi nwaanyị ahụ na social media. Otu a ka eji esi mepere ya akaụntụ nke ya paste na page gị. Other people share insult nwaanyị ahụ ashare akwụkwọ ya na nwaanyị ahụ enweghị akaụntụ. Otu a ka nwaanyị a ga-esi awụ ọgaranya. Mana ị ga-eti akaụntụ nke gị. Some people ga-eti ego at the initial time. Ewere nke ahụ nyere nwaanyị ahụ aka. Ego ndị ọzọ ga-abịazi at the late hour ga-awụrụ ya own. Unu asazina ndị Igbo isi ọwụghị ibe and elụlụ lụvu over iwu polisi. Ebe ọ na aga alụ ọdị ọrụ ahụ ikwesịrị hand over to ndị human rights. Ọwụghị ikwesịrị hand ya. Ihe kwesịrị hand over to ndị human rights ma ekwesịrị imega arrest for ihe mere kịta eji mega arrest from ndị Umoji. Ndị Umoji kịta na ndị Umoji emego ga arrest kịta. Ịmabeghị kịta ihe a ga-achaji gị ebe ahụ. The big one ogenwa. The big ihe ogenwa. Edu alụlụ ana. Na nwaanyị mmadụ nwaanyị ahụ kwesịrị nwaanyị ahụ igwebe ha ama ha ya nwa.
ọ dịsị ego ndị igwe na-eji anakọta na Abuja gịnị ka ha ji ya eme abịasị igwe obodo igwe amaghị ndị obodo agbasasị agụa na-etisasị obodo ọ nata ego igwe eji ọsụrụ planti ebe ahụ ịnọkọta ije wetara anyị onye na-amaghị the history and the culture and the ihe tiyesi ya ka ọ chịwa people ọ nọrọ di ya enwere igwe na-ekwe ọ bụrụ na onye vileji anyị mere ihe ahụ ọ bụrụ na onye vileji anyị mere datin ịgba ya na social media mee ya ọ dịka dịsi akaje nwanne gị that is ọkwa emekata gị ọkwa ihe that is ihe emekata gị enye gị nwa obere position ndị talks dị ya ndị ụka a na-ekwu na ndị ụka dị ndị ụka nwoke a ndị ụka nke ọzọ ije mepekwa the same ụka na-emekwa the same thing the bed of the same feather flies in the same direction gụnwa wes kama akpụkpọ na-ata nkịta na-ata ọgbụ anya bara ya n'onu ibe ndịrị side nke ndị Igbo ị na-eme ndị Igbo idresi ka ndị Igbo na-ata ndị Igbo were ụmụ nwaanyị Igbo eme akaje idiscovera ọ dịka ihe dị otu ahụ ịgbaba ya n'anwụ idiscovera ọ dịka ihe dị otu ahụ ị ga-emenwu ya ọnwụ na ị na-ehep people ịgba nwaanyị ahụ ịgba ya na ya emezi n'ọdụ things ga help the woman kpọrọ ya na village herself without igosi ya any people ịkarịrị the thing akụ eju afọ one irie nurie na dịka Obasanjo aka na ego mma Obasanjo ma wurugo ọsịsọ na mma na-akpọ ya Obasanjo ọgwụ awa Obasanjo onye nke ọzọ wa Obasanjo gwa awa Obasanjo ịjọrọ njọ ọsịsọ mana obi mana ibe ịjọrọ njọ na ahụ ịjọrọ njọ na obi ịjọrọ njọ ebe niile Mathias Ezeaku ịjọrọ njọ na ahụ ịjọrọ njọ na obi ịjọrọ njọ ebe niile ịjọọlọ njọ n'ahụ ịjọọlọ njọ n'obi ịjọọlọ njọ ebe niile ife niile ị na-eme wayo nọ n'ime ya onye si enyere mmadụ aka imepere onye ahụ akaụntụ itinye na peji gosi ndị mmadụ biko na onye a na-enyere sonyere ya aka ego n'ọnwụ na-atụkọtara nwaanyị nawazie chi ga-agọzigo gị iji eri nke dị onye di ya nwụrụ anwụ rie nke onye nwunye nwụrụ anwụ rie nke nne nwe nne rie nke ndị enwe nna Mathias Ezeaku ọlụ gede njọ omume gede njọ agwa gede njọ ọlụ gede njọ Mathias Ezeaku ebu chakakpos ịjọọlọ njọ ebe niile Ezeaku Mathias ịjọọlọ njọ n'ahụ ịjọọlọ njọ n'obi ịjọọlọ njọ ebe niile ịjọọlọ njọ n'ahụ ịjọọlọ njọ n'obi ịjọọlọ njọ ebe niile ịtụtụrụ ana niile nọ na Anambra na-elecha asị why na Enugu ka Anambra na population anadụ na Enugu aka na-enweta ana na Enugu 500,000 200,000 150,000 ị naghị akpọrọ ndị Anambra jere siwaba ana na Enugu ịbịa nọrọba anyị na-ele mgbakwa ọka na-ele na ụmụ ojii igwuribi okodu ịgbakwa iwe wu ụmụ ojii igwuribi okodu to God who made me ya na ije ahụ ije to God echeda Anambra enweghị ibe ụmụ ojii igwurube okodu Chineke ndube igone aha anọ kpajie na ụmụ ojii mgbego to God who made me ya ụkpana kpaka ihe to God ife ịkpaka ya agụ n'ọnụ ịkpanye ndị ọ na-esi agụ ya n'egwu ijere ile ada na ụmụ ojii gbakwa ebe ijere na ụmụ ojii gwuribi okodu ka ijere ile ana na ịgụkwara history ụmụ ojii igwurube ịmakwa ibe wu igwurube efe ehike fahiri nne mana omume o mana ego mana ike mana
ajele m ọgụ n'ụmụ ojii jecha ọgụ n'ụmụ ojii ṅụọ ihe eje m ejekwa ọgụ n'ụmụ ojii again ị na-asụ m na ije eje ụmụ ojii gwuribe okodu nwoke karịkwara ebe ahụ ṅụọkpa nganga kpa ya agụ n'ọnụ to God who made me and you nke ya aga Mathias Ezeaku that ya na is not for sale ga-eso not for sale na ije na-ele ana dụ na Anambra ị na-ele ana ị na-eme nke a ị na-eme nke ọzọ ị na-eme nke a master of all trade jack of all trade master of none ị chọrọ ịgrab every damn thing akụ eju ọhụụ Ezeaku agbara gị Ezeaku ị chọọ ka ị na-izekọrọ akụ onye ọwụna o nwere ihe iji afọ ije ha agba ya na media nwa obere nwa ahụ na think about that small girl o nwere future ewere kịta na-agba ya wa agwa ọjọọ were mara ya onweghị onye ọwụna na-agbara ya ọzọ at the end of it maghị otu the future of that small girl ga-esi end ibe ị kwesịrị protect ụmụnne gị ka ịgba ya n'anwụ ịgbaba n'anwụ because nwaanyị dị fair in complexion ị na-ejike akpa amụ ụmụazị dị fair in complexion ị na-ejike ojikwuri Mathias Ezeaku ịjọrọ ezigbo njọ in fact o nwere ebe iji ahụ imedoro ebe gị werezie nwayọọ cool down too much of everything is too bad mgbe ibidoro Igbo love themselves a ịmaghị m ibe trigara your mind iji hapụ mgbuka ebe ị gbara boy hapụ ị na-eme mgbuka gị ị join ya Igbo love themselves because ịpụrụ social media wele ya eme establish a lot of things ị create a lot of people onye mee sa report wa page mmadụ ị na-eme omenala ụka omenala ị na-aka ụka ndị ọcha so na ụka omenala bụ ka ị na-eti Chukwu abịa ma nwa na-eti Jizọs Sunday bụ afọ ga-efuo ego one ka ị nakọtara ndị mmadụ taa asụtụgbu onyinye ị na-anakọkwa ego nwaanyị ahụ na-anakọ nke ya nwaanyị na-enwuchi anya ana nke ya gị nwa na edresi ka ndị omenala na ndị ọdịnala were na-ana nke gị nwaanyị ahụ natara 25,000 something gị nwa na-anata more than that Mathias n'ụdị niile a na-atụrụ gụ ego gịnị ka ha na-alụ ndị niile a na-abịa omenala na ọdịnala ụka omenala na ọdịnala ụzọ eziokwu ha na-atụrụ gị ego gịnị kwa ego ka ha na-atụrụ gị onye ọwụna na-ana ego ndị politicians na-anara ego n'ụdị nke ha oduheje na-anara ego n'ụdị nke ya mmiri enwilo na-anara ego n'ụdị nke ya ndị dibịa na-anara ego n'ụdị nke ha nwa ndị na-eme buying and selling na-anara ego n'ụdị nke ha ọ na Nigeria the people na otu ha ihe Nigeria na-eme igo mkpirisi igwe ị nwere ike go mkpirisi igwe 3,000 naira ị na-ehere onye abịa sị na ihe igwere mkpirisi igwe ahụ 20,000 naira ndị na ị chọrọ ka ile 25 ma ọ 21 mana mkpirisi igwe a ụnụ kpata ya asị ụnụ nwa nọ n'ime abịa anaghị ekwu eziokwu ọ bụrụ na akpụghị isi akpụcha isi sụkpukwuo ahụ ọnụ ụnụ nwawo ndụ na-eme buying and selling ma ụnụ nwa na-eme mgbuka anaghị ekwu eziokwu ọ bụrụ na ụnụ na-ekwu eziokwu baị karịa ịdụ mma ụnụ anaghị ekwu eziokwu ụnụ niile jidere nwaanyị ahụ niile na-eme ka nwaanyị ahụ in one way or the other and eme atụcha ụnụ mmehie ụnụ n'ihu dee na ebe ụnụ na-eme na comment section ka m gwa ụnụ ka ntụwa ụnụ mmehie ụnụ n'ihu ọsịsọ ọ bụrụ na ị na-ele mgbuka mkpirisi igwe ahụ igbukatara di ya enwere ike cost price ya wụrụ 5,000 naira to God who made me and you mkpirisi igwe ahụ ị chọrọ ile mkpirisi igwe ahụ 50,000 naira because ọsọ gụnwa nwere mkpirisi igwe ahụ ị nọrọ n'elu ya na-atụ asị ka ị were nata ego ahụ ụnụ ọ bụrụ na enwe ebe ụnụ kwadoro ije na ụnụ enweghị ebe ụnụ ji azụ eje ụnụ na nwaanyị ahụ wee ofu ibe nwaanyị ahụ ezughị ohi na ọ nwụchiri ya na-ayọ ayịyọ Mathias awụghị ezigbo mmadụ mana one day shall be one day ma mụ nwa ma mmadụ
anyị ji anọ anyị ji eguzoro otu a na-aza azịza ibe anyị metere anyị nwe ga-eguzoro na-aza azịza ife anyị metere ma ife anyị ji mmadụ ibe anyị were mee ma ọ ife anyị ji mmadụ ibe anyị were mee because of ife nke ụwa onye ji gịji aka ka ọ mụji aka gịji aka ka ọ mụji aka na onye ji aka gụnwa ji aka ka ọ mụji aka ọ gịji aka ka ọ mụji aka Mathias Ezeaku ịkacha gị onye ọwụna gị nwanwe ebe a gị nwanwe ebe a gị nwanwe ebe a mata marakwa amara na iwuhụ gọọmenti workers iwuhụ gọọmenti official if you were a businessman and the land seller and very ni na be marakwa na amaghị m onye nyere gị amaghị m onye grand rego na ndị omenala nyere gị chọọchị ya na aka ka ndị ụka nyere gị marakwa na ị na-eme a lot of illegal things anyị nwe ife ị nakwa eme akwụkwọ ha omenala na ọdịnala Igbo ka ha fụkwa iwu onwe ebe a na-eme omenala gị jee dị ya itu ya akaụntụ nọmba na omenala ohi ka ị na-ezu ndị Igbo iwu onye ohi ife anyị na-eme awụrụ omenala na ọdịnala Igbo ka vileji o si na ya every Sunday tikọ ma ụmụ nwaanyị ndị gospel singer a na-agụ gospel akụchi eze nke Mathias iwu ezigbote onye ohi jene na nke ọnụ kwube ka unu jene na-eche ntị omenala na ọdịnala ndị gboo urude nke jene na-eye ka unu pụ Mathias na ọwụghị omenala ka ị na-eme ihe ahụ and ịchọ ga egbu ama akwụkwọ ka mmerụ oge ezigbote ahụ nwanne ọbịa ka ịwụ ife imere nwaanyị ahụwo m ife imere nwaanyị afụọ m ọ na-afụ m ọ fụrụ m ezigbote ụfụ and iji ete ndị apology ito nwa ogbe ya nwaanyị ahụ and gwa nwaanyị ahụ ga-ereject weterenụ m kọntaktị nwaanyị ahụ ga-ereject every motherfucking thing i nyere ya imere ya ezigbote insult and I will single-handed help that woman ọwụ na mmechara ya ibe bọsị ọwụ na ọ kwadotere ọbịa megwara gị insult imere ya anụ ọfịa ka ịwụ sọsọ gwa na-help people onye bichi help mmadụ egba ya na social media ọwụ na nwaanyị ahụ ji ezigbo oshi na nke awụrụ datị na ọ na-ezu oshi nke awụ datị na ọ na-ayọ ayọ di ya anọzighị onweghị ka ọ ha the woman onweghị onye amaghị otu kọndishọn Naijiria dị kịta because ndị obodo oyo ma ọwụ ndị na-eme ife ịma ha na-ese ndịrị gị ego ị na-eme organization nwanne iwe scammer from today ịchọ ihepụ onye Igbo ọwụna were mepere onye ahụ akaụntụ weta ọntịrị onye ahụ enwe akaụntụ ya tinye akaụntụ ya etizina akaụntụ gị ahụ ibe awa akaụntụ ndị 419 iji egwu ndị mmadụ wayo ka m gwazie gị nwunye gị dị proud of ego na ego nna nwaanyị ahụ kwesịrị nwunye ifele kwesịrị ị na-eme nwunye gị o nwoke dịga amụọ nwoke ya wụrụ nwoke amụọ nwoke ya wụrụ nwoke Igbo anaghị ayọ ayịyọ ndị Igbo ọwụrụ na nwere ebe fa na-agbakọ onye vileji ọwụ nwere ebe a na-agbakọ ayọziri na ndị Igbo ayọ wute data ya ofu akaụntụ gị ahụ onwe onye Igbo ọwụ na a ga-enyere aka ndị Igbo ka na-agwa okwu a onwe onye Igbo ọwụ na-eji enyere aka ya mee ọ mmadụ ka ọ mepere ya akaụntụ onwe one su mepere ya one o wepụta akaụntụ ya onye nwere ibe o ji enye ya nye direct unu enyezina Mathias nyeruo ọ naghị enyechafa ncha unu enyezina Mathias nyeruo na ọ naghị enyechafa ncha nwaanyị ahụ agbafuo na ya ahụ ọma ha na ka ọ na-agbafu nwaanyị ahụ ka ọ na-agbafu onwe because the bird of the same feather flies in the same direction nwaanyị ahụ na-enwuchi anya ayọ ayọ Mathias na-eji akaụntụ ndị ayọ na-ayọkwa ayọ and ọwụghị ego niile ọ yọtara n'isi ndị ayọ ka ọ na-enye ha o ji nke ọzọ erichin ha his own self mgbe ọ na-eche na o guzoro gị ọmaha na ndị ụmụ ojii na-achọ otu osi ọmaha na ndị ụmụ ojii na-eche ya kịta na ya na ndị ụmụ ojii na kịta eme ihe a o jecha o ji apụta akara ụka omenala na ọdịnala today on his absent ego atụkọtakwara ị naghị ekwe onweghị onye ji awakarịgbogo wepụta ego na-anakọ ndị Igbo in the name of ụka omenala every Sunday
every Sunday na-anakọ ndị Igbo ego nwa obere nwa ka ya gbara bọ ya oje eje mebe mgbuke ya ojeso na ọ na-egbukọrọ ndị Igbo ndị asara ndị evuru batrị na ndị evuru batrị bụ ịma na onwe ha ọdị batrị testiri ibe n'isi eje ha wọk onye Mercedes ebufuru nji ya dọ ya nje Renault ịma na Renault ahụ ji evu Mercedes ahụ bụ kama oje ha agbazi ọsọ ka Mercedes ifufukwa nji Renault ahụ kwa bọdụ ya ka wene ha Mercedes iti ya engine CD 195 ovu ji evukwa ya gba ọsọ kama o nwere ike o vuru ya siri isi ọbịa ruo ekwuru ọbịa ọgbụga tuwa ma ọkụ enwuru somewhere ọ bụ Mathias Ezeaku all these people Mathias Ezeaku dobere n'ọba ndị ụka omenala o nwere nke m hụrụ ekpiri okpu agụ anyị okpu ọha ọfịa wọdansi ya okpu abịrịba nna ọdọkada mba zoo dọkada mbozo nweho n'ọdọ chai ana ndị amaghị m ibe a na-abịa ọkpọba ahụ na ebe a na-akọ ihe amaghị na ụlọ ọwa Igbo farmers akpọrọ ụlọ gboje na National Reserve anyị amaghị na ụlọ ọwụ ndị Natural Geographic akọ ihe enweghị nke ụnụ wụ ahụ ejekwana mgbuga akwụkwọ ụnụ ebe ọwụ na-abịara akwụkwọ ụnụ na the same people ụnụ a na-eje na-showcase ebe ọwụ na-abịara afụ ụnụ abịa na ịka nzu ụnụ anọchie abịa na ịwa ọjị ụnụ anọchie abịa na ime gospel omeghe ọdịka gospel song ụnụ anaghị agụzi akọpị ya asụgharịa ya asụ n'Igbo mata ya asị ịchọkwana iwu akpa iwụrụ akpa ịchọkwana iwu kolo gị ewuru kolo karịa mmadụ ịza akpa kolo Moke, they never see me to use this platform to help people, or rather, that to come online, do make a noise. And then as a prince, Igwe, prince mechara uri Igwe ko Igwe muro prince, I don't know. Imele no mbweli. Mgbe anyị na-enyere ndị mmadụ aka, anyị anaghị ekwu na social media. Ana m goziri ya era m ayo ja akwụkwara ha anyị with the phone anyị anaghị alụkwana ahụ anyị ka ije na-apịkasị phone because amụ ihe anyị n'ihu a mkpara phone aka mgbata phone aka ibe nje emewa akụjisie nye akụjisie ma ọgbajisie etufuo because atọrọ m phone oge a mụrụ m na 1978 phone adọghị TV ya nwere mgbe ahụ ọwụhụ ịbịa n'ofu obodo mmadụ na-aba enwe TV agba ihe ọ na-evupụta ya ahịa eju ọsọ na-enene na-afụ egwu Bright Chimezi iwe eji anyị ji were to. In the year 1973 I traveled to Igbo man country ala bekee obodo ndị ọcha so ị na-afụ ya na mgbe ahụ amụbeghị gị ị na-eto na-anụ egwu ahụ so dị egwu kpara akọ na uche amụma mmiri so na tawarara asụ anyị na Holy Ghost fire anyị ekwere so onye si mmụọ anyị amụrụ anyị mgbe ezikadị n'ukwu ukwu mgbe aka na-eji uri ọkụ were eje nkịta ya getting more old now why and they have to go to China because you are running away from your reality. You are running away from you. Why? Why using check with a devago? I be a year and a half. You get an abago for the Kayamalo on you. You do Nkucha, Konquacha, or Mokamaverago. So, I won't phone generation. And over moka over in a take over Tina phone, Capone, Richard over was. I was born when there is no phone, and they survive till receive phone. On Anya came with a cellular, Nokia, cellular, Nokia to Nokia. So Nanya even in avatar. I touch her even in I will don't bother for phone or jetpack and do phone generation. Well, where Uvolo has his phone alien over.
So anyị nyere mmadụ ya ka ya na ha agba ya n'anwụ ka onye ahụ nwee ike inwe respect. Ndị na-enyere mmadụ ya ka agba ya n'anwụ ndị agụrụ na-agụ, ndị enweghị ka ọ hapa, ndị na-enweghị obi eji enyere ndị mmadụ ya, kama na the reality ihe itiri Mathias Ezeaku ọ na-ahụkwarazi ya da na-pretend that na ọ na-ehelp ndị mmadụ, ọ na-eri ego ndị mmadụ. Enye ya ọrụ o ji ejidenwu ndị oshi ibe ya, ndị a niile na-anaka ego, ma o ji ejide ma ndị pastọ ma ndị ayịyọ ma ndị ihe niile, because he knows everything, all the same, the bed of the same feather. Agungbo, Akungbo. What are you saying? Thank you very much. Mathias ekwesịghị ịgbadi umeala na social media. Mkpụrụ mmadụ n'one na-abịa na ka anyị nyere ụdịsị umeala aka. Nwaanyị a ebe o mechaa agbago fonu mee nke a fọdata na ibe ekwuru n'eziokwu ka ọ o kwesịghị ịgba ya n'anwụ tinyere ya di ya. Ọ nwa mmadụ wee ihe ahụ. Ihe awụ ụmụnne anyị, for God's sake. Awụghị na ọwụ onye ka ọwụ onye Imo steeti. No, ife awụ nwanne anyị nwaanyị ka ọwụ. Condition ya adịghị mma. Ọwụghị ihe a ga-eji eme that kind of public insult. Ọ bụrụ na o ji egbe zugbo oshi, ma ọ na o jere gwọwa ọgwụ mebe nke a, mebe ihe adịghị mma, nke na wụdata na ọ na-aya ayịyọ, ọ nakwa aya ayịyọ. Mathias imere ihe adịghị mma, ị gakwa aga yọ ndị be ha biko, yọọ nwaanyị ahụ biko, kwefere akwa nwaanyị dị ime na ebere gị dị ya, kwefere akwa ahụ nwaanyị ahụ bere gị ebe ahụ. Evela akwa nwaanyị ahụ bere na nwa obere nwa ahụ, ọ condition tiri ụmụazị ahụ like that. Adịghị inwere ego, inwere the money, iwere 1 million naira ma 2 million naira na ego ndị mmadụ iji setụrụ nwaanyị ahụ without ịgba ya n'anwụ, mana duto na iwe afọ eju, ị chọrọ iji nwaanyị ahụ were gbara ego, mana ịlụfere oke. Ndị ga-agba gị akwụkwọ ga-ebu ibu, ị ga-asa nnukwu, ị ga-aja ha na ewu polisi, ịlụọ ma ọrụ polisi ji alụ, lụọ ma nke ndị udo ga-achị ga-alụ, lụọ ma nke ndị human right ga-alụ, lụkọta ihe niile. Iwu kedu ihe iwu? Many ụmụ nwaanyị be anyị na-anwụ, onye nọkịta ọda gbabiri daa n'ụzọ. Onye adịghị ewere ego so ka ndị ịnakọta ndị mmadụ ego jee meet all these people, help be ha. Ebuka Obi alụgoro ma ndị homeless people uno mee all those things. Gị nwere na ha achọdo ime ọdụ ihe ahụ. Unu nwawo ndị ọgaranya nọ na Anambra steeti, nọ na Igbo, unu gaa na ipere ma ukwe unu gaa na ebe a ndị mmadụ ya na-aya ayọ, wepụta na ego jee mitie ndị ahụ na-aya ayọ, ke na ha 500,000 kiri ya na ha n'ụzọ, so ha na-enwetakwafa ebe ege na-emerụ ọfa ahụ. Ị na-agba nwere na akaji imere nwa ogbenye, nwaanyị di ya nwụrụ anwụ, a widow, adị ọdụ ime, ogbugodu mmadụ. Ndị Fulani na-emebi isi ure, na-eme ife, na-emebi isi ụlọ ebe ahụ, onweghị ihe unu ga-emenwu ha. Nwaanyị ahụ ọ na-edistọb gị, ọ wee burden to anybody. Ọ chọghị iwe burden nyere igwe village ha, ọ chọghị iwe burden nyere ndị millionaires, ndị ọgaranya nọ na village ha na-achọghị ịma maka ndị ogbenye. O disguise ya onwe na-aya ayị, ọ yọtacha ego ahụ were nyere ndị mmadụ aka. Mathias abụkwa m ibe ọjọọ nwaanyị ahụ mere. O disguised onwe na-aya ayịyọ, o yọtacha ayị o were na help ma ụmụnne di ya, ma many people, ma ndị na-aga school, because ndị ji ya ekweghị enye nwaanyị were mebe ihe ahụ. So
George ya nwaanyị ahụ ma makwa na nwaanyị ahụ ikpe onweghị ka ọ ha the woman pụta disguise ya onwe na-ayọ ayọ onye tacha ayọ were helpụ ndị mmadụ. Many people na-eme na ala Igbo. Some people na-eme ibe ọjọọ niile dị iche iche wụrụ ọgaranya. Ịchọ ka ime ihe ha ebido help ndị mmadụ. Mana ndị ahụ ndị odegwu ndị ahụ ndị odegwu. Some of ndị odegwu nwechara ego na ala Igbo. Enwekwa ike ịgwa gị ife ha na-eme were enwe ego. Maka ọwụ na amata ife a na-eme were enwe ego aka awụọ. Ndị ahụ ndị unu ga-protect because a na-achị ọchị odegwu akara ịtọ odegwu mana ịmaghị iwe odegwu a na-eme were enwe ego. Mathias ọmụnwa the king of minorities, the chief of ndị enweghị ka ọ hapa. Ị ga-ete ndị apology to nwaanyị ahụ ma mmụọ ịmaghị eme gị ihe nke a ndị ụmụ ojii na-eme gị obere ihe na ihe ka je eme gị in the future. Ihe ịmara ya alụ imere gị na ndị dimkpa ahụ nọ na shop gị na ndị talks gị online imere nnukwute alụ ị ga-ayọ nwaanyị ahụ mgbaghara ahụ adọkwara ka ọ ha n'ọnụ and ọwụhụ by force na ị ga-ayọ nwaanyị ahụ mgbaghara mana mgbe dị kama mgbe the reality ị ga-ehit gị ị ga-anọzi ebe a realize ya some overreaction. Anaghị m ekwe ka ọ dị gị ụtọ anaghị m ekwe ka m praise anybody mana ị ga-ayọ nwaanyị a biko imere alụ. Your politicians are corrupt. Your local government chairmen are corrupt. Your Igwes are corrupt. Ị na-force nwaanyị be anyị ka ọ mara onye Igwe ọma onye ọwụ. So ị na-force nwaanyị be anyị to warrant chiefs na-achọdụghị ịma about the indigenous people. Ọ ga-amarịrị onye Igwe village ha wụ. Igwe village ha ọma onye ọwụ. Onye anyị nọkịta ejuo m afa Igwe village ma asị nke na m ama ha. Ọ wụghị iwu na m ga-ama afa Igwe village m because Igwe village m na-abịa ọ na-emeta anyị ọfụma anyị ga-ama onye ọwụ. Ọwụkwa na o stay away from us. Ya na ndị ọgaranya na-eme ihe a. Anyị nwewe ụmụ ogbenye bịabe ya ọzọ gbuo ewere ọba zọgbuo anyị ma ya agaghị enwe chance. Ọ bụ Igwe na-anaghị take care of the poor people of the village. They eme the poor people ha ga na-ayọ ayịyọ. Mathias Ezeaku ị ga-ayọ mgbaghara fọ ibe anyị mere nwaanyị ya. Adịga delete video ahụ. Ị ga-delete video ahụ. Ị mara ebe niile ashare the video gị yọọ ha ka ha short ya down. Na ọnwa mmadụ bụ ihe ahụ. Adị ọnwa nne mmadụ. Adị ọnwa anyị Igbo ka ọ. Omegha alụ karịrị ndị ọzọ na-eme. Onweghị ka ọ ha ya onweghị onye na-enyere ya aka. O disguise onwe na-ayọ ayịyọ onye tacha ayịyọ ahụ were enyere ndị mmadụ aka ma ndị o ji akwụrụ ụgwọ skuul ma ndị o ji ndị agadi ọ na-enyere aka bute ego ayịyọ ahụ ị na-etiri ya anya ọ yetara 25,000 naira chi ejibekwe. Onwedịghị onye ị chọrọ ka ọ ka gị o nke ị na-anakọta o nwere onye na-eneri gị anya Chidikiri Mathias na-anaka ego onweghị onye na-eneri ya anya n'ego ahụ ọ na-anakọta. Ọ bụzi onye ọzọ chọrọ igro ogbu obe ya mkpirisi onye kwụrụ ọtọ ebutuo ya sọ gị weze gafụ ọtọ n'ụwa. Ịjọọlọ njọ n'ahụ ịjọọlọ njọ n'obi ịjọọlọ njọ ebe niile. Gị na ndị otu gị unu jọọlọ njọ n'ahụ unu jọọlọ njọ n'obi unu jọọlọ njọ ebe niile. Mathias na ndị otu ya unu jọọlọ njọ n'ahụ unu jọọlọ njọ n'obi unu jọọlọ njọ ebe niile. To God who made me and your own Mathias Ezeaku supporters. Ịjọọlọ njọ n'ahụ ịjọọlọ njọ n'obi ịjọọlọ njọ ebe niile. Ọmụ kwuru ya unu jọrọ njọ n'ahụ unu jọrọ njọ n'obi unu jọrọ njọ ebe niile. Ife unu ka ji eme exist ego ndị mmadụ na-atụrụ unu na-eri
Ọka na-enye unu ihe unu chọrọ. Atụdowe ego unu egosi karakta unu. Barịta ịga ihe a na-afụ. Ọ bụrụ na ego ndị mmadụ kwụsị ịtụrụ Mathias Ezeaku ego. Mathias Ezeaku ewepụta deri kọlọ ya. Okechukwu. There are thousands of women in Igbo land. That woman is better than. They didn't choose to do OBT. So, Chief, please don't justify the crime. I will make justice. I will make lawyer. Ana me kwuru nwaanyị ahụ. Na-ekwufuru ndo na-ekwu eziokwu. Nwaanyị ahụ onweghị nnukwu ihe ọjọọ o mere. Ibe ọ na-eri ka ọ na-achọ, o jighị egbe, naghị onweghị onye o ji ọgwụ na ego. Onweghị onye ọ fọsụrụ afọs. Onweghị onye ọwụna na-enye ya. Ọ onye nwere obi inye na-enye. Eziokwu sọnsọ. Ya gazie. Yes. Nwaanyị ahụ emeghe alụ too much. Mathias Ezeaku mere nwaanyị a public assault. Enwere ndị Hausa na-efe na awụ ngwọrọ mana ba awụghị ngwọrọ. Mathias Ezeaku enweghị ike ijide nwe. Ndị Hausa na-eme ibe a Mathias Ezeaku enweghị ike ijide ha. Mana oyi nwaanyị because ọ nwaanyị Igbo banyị moto. Ịma the trauma and depression ọ ga-eteki nwa obere nwa ahụ otu esi wee fọsụ ha abaghị moto. Mathias Ezeaku amaghị saịdị ya, ịfọsụrụ nwa mmadụ ọbaa moto gị. Ndụ gara skuulu kpara gị aka fee ya ga-akwala. Ịkpọrọ ha fọsụ ha agbago ụlọ, baa n'ime ụlọ, baba n'ime ụlọ, gụnwa gọọmenti, gụnwa na-ete gị ibe awụ ọlụ gị Mathias. Some people ejighị adụghị ọdụ. Onweghị onye ji adụghị ọdụ. Ị baa n'ọfịs, fọsụọ ha, mewe statement, onye nke a nọrọ saịdị, onye nke a nọrọ saịdị ya, ị na-eme ibe, ị na-ete, that is, taking your law into your hands, Mathias. Ọwụ na ị mere onye agụata ma onye olumba ma onye a n'ọcha ihe a. Ije ha na free. Ị gaghị ana free. Ị ga-amadata among them na enwere lawyer, George, barrister, nke ọzọ nweghị ibe enweghị di ya. Mmebe gị ibe discipline na-agụ ka discipline traditional nwoke dị. Isi ya wụ ọgbụa gị n'oge gị elu. Ị mara na these people onweghị ibe enweghị di ya. Na-abịa were nwa ya omechie ọnụ. Ị na-egiri jide nwaanyị mmadụ na otu isiri lukata ihe imere ha. At the end of it, itinye akaụntụ nọmba gị ewere nyere efe aka. Nwanne, o nwere ibe anaghị emezi now. Etizina akaụntụ nọmba agụgụ ahụ ka ewere nyere anybody aka. Akaụntụ nọmba ahụ wụrụ your personal akaụntụ nọmba a ga-eji na-enyere gị aka. Ma ọ bụ your business people, your co business people. Were na-eme business. Inweta onye Igbo eji enyere aka, weta akaụntụ nọmba onye ahụ tii. Kụzie mgbe ọwụ na onye ji nweta ego ya tiwere nwaanyị ahụ di ya. Nwaanyị agada enweta ego di ya from year to year. As long as na akaụntụ ahụ nọ di ya. Some people will wake up tomorrow, gota the thing. Tiri ya ego. Mana Mathias Ezeaku, duto na ọnụ the same thing ndụ pastor na-eme ka ị na-eme. Wayo. Azụrụ gụ tụrụ wayo Mathias. Tụrụ wayo ka eji zogo. And he told with wayo ahụ. Omeghị onye Nigeria toloro na-azụghị with wayo. Gịnị ka ị na-eme ebe ị na-eme business onwe nọ na-ekwu eziokwu 100%. Jee gote efu mkpirisi igwere nke Mathias. Ka ọ tụọrọ gị asị atụọrọ gị nnukwu asị wee lesị gị ofu mkpirisi igwe. O ji agwa gị ego ogolo mkpirisi igwe ahụ, mana ọ wụghị ezi ogo na ahụ ka ogolo dị mkpirisi igwe. Ọ gwa gị ego na ọ chọrọ ilesi gị mkpirisi igwe ahụ, ọwa anya ukwu na ekwuroba ji anọdụ ya. Na mgbukaba ahụ, ekwuro na anya ukwu na anya ụfụ na onweghị ibe eji ha anọ ebe ahụ, ma ọgwụ. Ma ịma aka. Igocha ibere nke Mathias je after the igochara je jụọ ofu onye ego ole ka ibe anọ obele gị ego maka igochago ya ego mgbe aka eji agwa gị eziokwu mana mgbe igobeghị ya ego ashigara ana ibe ya enu
igocha ya weghachi esi ya na ibetere ya ego ebe ọzọ ọ gaghị ekwenyeghachi gị the money back. Dịka ibe na dịka Mathias azụrụ gụ na wayo too with wayo. So ibe ị na-eme ndụ mmadụ ibe ị na-eme wayo ka ị na-eme. Ọnwaanyị ahụ o mere ibe ahụ mmụọ bebe na-akpa ya na ọ gbahanyigo ndị ụmụ ojii were gara agbụrụ ya. And isi ebe a pụta kpọrọ anyị jebe Enugu lesebe anyị ada n'Enugu 419 people everywhere in the name of NGO. Mathias ọ na-ejezikwu n'ụzọ eje achọ ndị ebe bizines onye a wee hustler mana sụkwa ihe isi na ebe ọ gbara boy. Sụkwa ihe isi okofu na chenu sụko ikwa ya ebe ọ gbara boy. Helpụ nko ikwa ya ebe ọ gbara boy. O lewego ana o lele ana ogbedue lele ana onweghị nke ọ naghị eme. Ihe dokwa ọ naghị ekwe ile ada n'Enugu ọ chọghị ile ada n'Enugu na ọ na Anambra ka ọ chọrọ ile ada. Mathias gịnị ka ndị Anambra steeti mere? Anambra State is one of the smallest states enwere na Nigeria. Lagos is the smallest, followed by Anambra. Enugu ka Anambra na landmask. Mana ọ dị ka ndị Anambra ka ndị Enugu na population. Ana niile ada ebe a lesịrị na iso Mathias. Ọwụ na village gị bido anọ na village gị na aka na-ele ada 200,000 150. Ka mbịa ebe ahụ golowe ada ndị 200 150 ndị 100,000 50,000 asụ na aka na-enweta ya na side village unu n'Enugu. Na o nwere ebe Okwuluọra ndị Igbo Okwuluọra ndị Igbo na-elegwu ogwo n'Enugu. O nwere side ọsọ na ego gị chere 2 years ọ bịa ka mepebe. Mathias naghị elesi ya ọdị ahụ. Anyị nwekaja na ezumike nka 20 years to come. Ka anyị bido kịta gowe n'ime ọbịa so that from that 20 years mgbe anyị ji ana pension ọ wụrụ the new site. Nke ahụ enweghị na business. Onye a nọ na 20 years ejezighị na from that 20 years ejeghị na alụzi ọrụ. Ifugo na 20 years more ka nje alụkwu ọrụ nlụcha egbu ahụ ebuzi eme werezie m mgbada eje asụmba bụ na amaba anyị na-ejezighị m anọ here kama nna ọ nọ nwee ka ọwụ 2 months ma anazi spend here na anọzibe anyị ihe a. Sebastian Sebastian Obagris of Ikenna Akubeze State Mbakwoka State reality have hit him. Na Mathias jeli ụmụ ojii igwuru bokotu na ọ kara ego history ụmụ ojii before ya ojebe ebe ahụ. Na Mathias is a pastor, task force, doctor, blogger, content creator, land seller, mechanic, at the NGO. Ogubedo. I believe wekwuru transporter. O nwere moto na-agbakuru ya n'ụzọ gazi. Nwee school ebe a na-eme kọmputa. Nwee chọọchị. Na onye ahụ siri ike ekwesịrị ịgba onye ahụ atapele if short atapele ka o ji na-aza short. O nweghị ibe ọ naghị alụ ọ na-ejidezikwu ndụ ahịhịa. Na ka m kwado jebe ọrụ because ọ bụrụ na m eje ha ọrụ a achụọ n'ọrụ to God who made me and you. And therefore one omeghị nke Mathias ya wụ and o nwere a lot of akpakara dị ngwom and those akpakara dị ngwom gaa n'online na report page m na-ehit m
Ne hit him hard. I do him side there. I do one side there. Criticize him side there. Quite game the other side. I don't give a Ezeaku but punch him back. Ikuri ike just wake. Those are the week when I the same punch bag. Adology. Stop talking about Mathias. I'm gonna stop going. Mathias is a good man. Oh man, Kachuku. The other you are praising Mathias Ezeaku. Oh, nah. No, you have to watch boys here and girls here. Watch boys and girls here. All of you go tang. Will I go? Battle you. No moon. No moon, and I had back to better than ordinary. One of Mathias Ezeaku on Ndi Uka and Igbo. Nah. We love Mathias. Okay, love him. Mudago will go bachelor, will go change the oil. Yeah. On our hand will in born on Nuka. Get out of the no can ordinary and edge cook every Sunday. The same thing. Nothing changes. The same thing on the same mentality. No need you know. Chai. Adology. No Makamelag. Yakazieno. Keep on loving him. Go back this over. Today we have not heard from him. Chai. Adology not a walk. Come back home. Not a walk no. OPK. Adology mbata. Oja walk. Who go to the Lagos? Who go to the Abuja? Who go to the Port Harcourt? Even Jebere Goja Kokoramo. What are you doing in Germany at your age now? One of you come. Ne. About not the book and alago. I just remember we were because Oboga bread and Nateba and JJ a try in Dumbuka. Did I say Vike? Buka. Nah, he doesn't support Mathias Ezeaku for anything. But last week, when he embarrassed church people, you supported him for that. Roman Kechuku, he love. Ometerenkahana. More than all 5 o'clock, Jerry Hube, be a mayor here, the sentinel, even Ikege Mega Bass, Jack and Jokari and Geman Kaho Melody. I don't look in a Mathias choir. Unless you attended the church. I won't get half fire and Palayadoni. Nah, this is microphone. Do you know I can conjure a spirit and they will deport you back to Nigeria? Oh my God, no, I wouldn't even no, I wouldn't way. Oh my God, no. Adology. Oh, you can conjure a spirit. You just go joke a cake and to God who made me and you. Oh, be as a mama. Oh, get it.
ube amigo ọtụtụ ihe amịa na obi eze nwa mma. You're welcome. When it comes to Mathias, I am a tribalist. I support him to be deported back to Enugu. Ịmara Mathias na-asa ndị mmadụ isi. Ọ na-asapụ isi na-asapụ isi. A lot of ụmụ nwaanyị ba ya adịgo addicted to ibe ahụ ọ na-eme. Many of people ga-echere ihe Mathias Ezeaku na-eme wo omenala. Mathias Ezeaku is a businessman. Yeah. Adị ọ na-eme ka ogwome agara ọkwa oji hara ọkwa ọcha hara. And ọ bụ owere akaụntụ ya ti. At the end of it, onye ndo o setụrụ ndị o ji esetụrụ ovuba ndị o ji evuba. Onye ọwụna ji aza azịza ife o metere n'elu ụwa a. Ọrụ ma m nwawo traditional nwoke dị. Adụgo m onye nje adụ. Anụ ọwụna nwere ọwa. Bara Mathias Ezeaku, ịmara ụzọ onye ọwụna nwe respect ye na ọwụ nsọ gị na-agba n'ụzọ ahụ. Anazi na-eji afa ndị Igbo ma ọ na-disgrace ndị Igbo. Ife Mathias Ezeaku gospel of truth. Ọwụ ha agbasaghị ndị Igbo. And before gị ga-eme n'Igbo this public assault again, mana that n'Igbo na iburu ibu. Ọwụ onye ọwụna ga-asọpọtụ gị. And the people ga-agwa gị eziokwu. Ị ga-ada open up to people ga-agwa gị eziokwu ọsịsọ. Ma we declare ihe ọgụ ka ị mara that na ụmụ anụ ọhịa ahụ na-eso gị n'azụ onweghị ife ha. Respect your onwe gị and respect your people. And ị ga-etend apology to that woman. Mụnwa na-ekwu ya, ọ ga-etendarịrị apology to that woman. At the end of it, I get close with that ụka omenala gị ahụ. Ị ga-anọ anyị je close ya. Bụ ụka omenala gị ahụ je close, you no go know. Because onye ọwana ga-agabe ha na-eme omenala na ọdịnala ha. Ka a marazie ebe ụka omenala na ọdịnala si wee originate ya. Yes. The same day ụka ndị ụka na-edisappear gị na-edisappear because unu niile na-eje every Sunday. Ọ bụrụ na omenala na ọdịnala Igbo kwụrụ, nwanne onwe ha onye na-agbakọ Enugu ya on Sunday. And don't anaghị wish ya in Nigeria because that ụka omenala nọ na ị ga-register ya under Nigeria. Nigeria happen to you also. Respect people for who they are. Ijire nwaanyị ibe na-esiri ike. Nwaanyị ahụ wudu angel. Nwaanyị ahụ the holy self. Onye ọ na-ezu ohi, ọ naghị disturb, ọ naghị abaka shop mmadụ. Ọ naghị enweghị nosi just na ọ na-aya iyo. O nwuchiri ya, o disguise onwe ya na-aya iyo. Yes. Ịma ife mere ya ji tụba ya ime ahụ. Ọ nwoke nwaanyị these people je na-ejeghe nwaanyị di ya nwụrụ ma ọ nwaanyị nọrọ na di. A na-eje na-asa ya isi ndị na-eje na nwunye mmadụ. I promise you heaven and that, this and that. Now di ya nwụọ na number 1. Onye ọzọ je tụba ya ime. Ị maghị na onye ọgbakwuru tụbara ya ime ahụ put oye in that shame. Nwaanyị ahụ na ya ga-ego ji take care of herself. Ọ na-take care of afọ ime ya ahụ ndị before you know it ọ mụọ ya na-azụkwa dị nwa na-akwụ ụgwọ ụlọọgwụ. Onweghị onye ọ chọrọ ihe, onweghị onye dị ume anọ chọrọ ihe ọtụ were make the money. For God's sake. Unu niile jere kpọtọkwa nwaanyị ahụ jekwe nọtụwara nwaanyị ahụ ego. Adị ego ahụ ji atụrụ the woman ga-eme unu adụ free from ihe ga-ejide oche unu one after another. Olesi onwezighị mmụọ nọ n'ala Igbo ahụ. Jenu ya nwaanyị ahụ biko bịa ndị ekwe
ndị ekwe ifele emekwe n'ụnụ na nwaanyị ahụ wụọ na ọfa ezigbo mmadụ enwere na ekwe and ana m ayọ ụnụ nwawo ndị ekwe ana m ayọ ụnụ niile wụ ndị ekwe unu emekwere ka ifele mee nwaanyị ahụ wee good woman nyerenụ nwaanyị ahụ aka with open heart and open mind nyerenụ nwaanyị ahụ aka with open mind nwaanyị ahụ wee ezigbo mmadụ ka ọ naghị ezu oshi o nwekwa ihe ọzọ ọ na-eme na ihe na-esiri ya ike she's a poor woman di ya anwụgo o disguise onwe na-aya ayọ ka o wee rie nri ndị ekwe mee na obi nwanne enwere ndị nwere ego na ekwe Chief Imo onye ekwe Papa Oliver ekwe and son onye ekwe ndị ekwe ana m ayọ unu apology na disgrace Mathias Ezeaku disgrace ri onwe ya si na nwanne anyị nwaanyị ka ọ na-disgrace onye ya amaghị ihe o mere. So I tender apology on his behalf. So forgive one and forget yen. Unu kpọọ nwanne anyị nwaanyị unu ehicha ya anya mmiri mee ka ọ kwene ya n'ọkụ mee ka ọ wụrụ mmadụ. Unu marakwana ndị nwoke na-aga disturb ya na ọwụ na onye ha ihe o ji wụrụ nwaanyị ha agaghị enyere ya aka. Unu achụte ndị dị otu ahụ aka ọ dị ihe ahụ adịghị good. Operation Save the Widows ka ebe unu nọ. Attention unu adịgo called. Gano gbahe Mathias Ezeaku ntị ndị Save the Widows. Ya gaziere unu. Unu ewe n'iwe na anaghị m adị otu after all the time. Mana sometimes m ga-adị otu a were pụta. Asị na anụ nwempi na atụrụ anaghị efu mpi. Kama m ga-edresi ka nna onye ọzọ edresi ya ka nna m. Ya na-adị mma na unu were apụta n'ama. Anụ ọwụ na nwere ọwa kama nwa ntọrọ atọ ji akamụta akwụ kama etiri nye mkpụrụ aka etiri nye ichere ọta atakwa oshi eze kama ndị warrant chief ji anara m awụrụ m na-eyi anara m na-ene ha asị nwa onye ọzọ no o na aka nna m na-adị ọhụ warrant chief adị ndị warrant chief ọwụ na alụrụ m aka ya ha agbajie aya abịa hia ịkpọrọ ndo aya nọ hia ka colonize ya aya emancipate go nwa from colonial mentality. We are the children of the kings and the queens. Aya were children of slave and the aya bịa here ka anybody may I na I was slave in our own land. Mathias Ezeaku inwe ha ego ọwụ na ị nwere ego ịkara ihe epụ nwaanyị ahụ without iwepụta ya na social media mana iwu fake keep on ịga na disgrace oge na social ịga na disgrace oge na social media chere onye ọzọ ka ị na disgrace nwaanyị ahụ we get a favor akajadi na imere nwaanyị ahụ ga-atọ n'ụtọ ife ọma to nwaanyị ahụ. Nwaanyị ahụ will start from today living fine and ị gaghị hide nwaanyị ahụ. Ị gaghị awụ iwepụtacha nwaanyị ahụ na social media idina ya ma ịpụtazi na social media. Ugbu a ka nwaanyị ahụ ga-akpata ego were akaụntụ nwaanyị ahụ tii na social media ka ụwa niile nyere ya aka. Ọ pụtagoro na social media ya na-receive ego na akaụntụ ya direct. Unu enyekwara Mathias Ezeaku ya nyeruo nwaanyị ahụ o jekwa enye ya 10% rie ndị ọzọ. Amaka mere unu